Before it got to this our generation of today, Ọdịnanị practices used to be more organized than it is today. In the time past, the practice of ịgachu aja na mmiri in a body of water wasn't this rampant as it is today. In the time past, the practice of ịdị na-eke ọgbanuke, na-eke akaoghedi, na-eke amoosu, na-eke nke a, na-eke nnadi, na-eke nke ọzọ, it wasn't rampant as it is today. In the time past, the practice of ịlụ agwụ, onye fụrụ ọsị na ya na-alụ agwụ, ma ya abụrụ dibịa, it wasn't this rampant as it is today. That today, if you are in a family, adị mmadụ 10 na-enwecha 10 different okwu agwụ. It don't used to be like this in the time past. In the time past, ife a na-eme bụ onye ọbụla na-enwe okwuchi ya. Okwuchi ya ahụ ya bụ ọbịa ebe ahụ ọ na-alahụ, o dewe n'ime ụlọ, ụfọdụ etinye ya n'okpuru bedị fa. Mgbọsọ na ọ ga-emerụchi ife, o bupụta ya na mbara, o gbuoruchi ya anụ, godoruchi ya. Emechakwa na mgbede, anyanwụ na-ada, o burukwa nyanwụ okwuchi ya, okpesichi ya, bubakwa. Chi was the emphasis, and it is personal. The reason o ji abụ n'oge gboo na ọ dịka ife anyị na-afụzi kịta adịrọ den, like ị gaa na mmiri kịta, ịfụ ngwongwo na ngwongwo atụkọrọ na mmiri na a na-achụ aja mmiri. Ịpụa n'ezinụzọ maọbụ ịba n'ụfọdụ ọfịa, ịfụ ngwongwo na ngwongwo atụkọsịrị ebe ahụ, na a na-eke ọgbanuke, na a na-eke amoosu, na a na-eke akaoghedi. Ngwongwo na ngwongwo aja aghasasịa n'ezinụzọ everywhere. Ọ dịbụla otu a before. The reason bụ, gee ntị ka m gwa gị. Number 1, onye ọbụla na-concentrate na chi ya. The emphasis then used to be chi on a personal note and ndị ichie on a family level. Chi on a personal level, and then ndị ichie on a family level, and then alụsị obodo on obodo level, general village level. So then, the practice of Ọdịnanị was more like on 3 levels. Number 1 level is on the personal level of chi onye na chi ya, on a personal level, onye na chi ya. And then, ndị ichie on a family level, ezinụlọ ma ọ bụ obi. Asị ndị ichie, enwe ọfọ ndị ichie. Ọfọ anụnwa bụ dị onye bụ okenye of the family, of the obi, or of the ezinụlọ na-ebu ya, ndị ichie. But
That of chi is personal, individuals. Onye ọbụla na-echukwa chi ya. On the family level of ndị ichie, ebe a ka a ga-ekwuzi okwu maka ana ndị ichie. Ana ndị ichie. So that is the second level. Then the third level wee bụrụzie alụsị ụmụnna maọbụ alụsị obodo maọbụ the two. Alụsị ụmụnna, alụsị obodo, which is on a larger scale. So abịazie ije na alụsị obodo ahụ a na-ekwu okwu ya. Ije na alụsị obodo ahụ a na-ekwu okwu ya. Ebe ahụ ka obodo na-enwe ezumezu mmụọ niile data ana ahụ ji wee biri. Gee m ntị yo. Ije na ya bụ alụsị obodo ma ọ bụ yes, alụsị obodo, because sometimes alụsị ụmụnna don't cover all. Ijezie na alụsị obodo, ebe ahụ ka ị ga-afụ the various deities of that make up, that connect the entire land, including their water, mmiri fa. Mmiri obodo ahụ. Ọ bụrụ na abịa n'obodo a na-enwere ọtụtụ mmiri, abịa na data arụsị obodo, a ga-enwe out of those mmiri niile, a ga-enwe nke bụ isi. Ma ọ bụ abịa na arụsị obodo a ka a ya ekpokọta mmiri niile ahụ. Enweelufa okwu, enweelufa ọnọdụ okwu na data arụsị obodo. Na arụsị obodo ahụ ka ọ ya abịa enwe agwụ obodo. Ya bụ mmụọ obodo ji alụ ọrụ. Mmiri obodo, ya bụ mmụọ obodo ji alụ ọrụ. Abịakwa enwegasịkwa mmụọ ndị ọzọ dị iche iche. O nwere ka ọ bụrụ na the major alụsị obodo ahụ bụ ogwugwu, for example, ogwugwu. Ịbịazie ogwugwu a enwegasị aka na-agasị within the same shrine. O nwere ka ogwugwu a enwe akpụ, maybe akpụ ijite ete ma akpụ ọkala ete. Ọbịa onwe agwụ obodo. Abịa onwe ngwu ma ọ bụ na o nwere ngwu. Ụfọdụ enwe ọjị. Ụfọdụ enwezie akpari ọmụmụ sokwazi na alụsị obodo ma ọ bụ alụsị ụmụnna. Ọdụ ọmụmụ. Ọ bụrụ something na individual ya abịa nwee na bịa. Abịazie enwegasịa mmụọ ndị ọzọ. Kpata na enwere ike ịbịa n'ofu alụsị obodo. N'ofu alụsị obodo enwe like ụfọdụ obodo na-enwe ịbata na dị okwu alụsị enwe like 20 something different iru mmụọ gasị. Ma ọla asị, ma udo, ma ngene. Enwegasịa ya. But they will be jointly called ofu mmụọ, the major, the leader, the head mmụọ bụ ife ga-ebi the name. For example, ka m were alụsị be anyị wee maa atụ, mmụọ be anyị wee maa atụ, ogwugwu uru udo nọ. Bụ mmụọ ọwụ nna m bụ ọfọ ya. Nna m bụ okenye uru udo nọ presently. Nna m wee buru dị ọfọ wee bunyezie m sị m gawa n'iru chukwa dị mmụọ in his name, merụ nji wee bụla aka ji ọfọ today. Now, ịbịa n'okwu ogwu uru udo na enweru 16 different iru mmụọ nọ na the one okwu ogwu uru udo. Enweru ndị mmiri ya, enweru udo, enweru ọla asị, enweru akpụ, enweru ngwu, enweru ọdụ ọmụmụ, enweru aja ana, wee dịrị gabazịa. O wee bụrụ na mgbe ahụ m na-agba gị ụbọchị bụrụ ugbo m gwara gị na this practice of everyday a na-eje na mmiri eje achụ aja, iruo na mmiri ịfụ ngwongwo na ngwongwo plastik niile nọ n'ụwa ewere ya tụkọ ya na mmiri na a na-achụ aja mmiri, a na-epollute water body. Ụbọchị ugbo you don't used to be like that.
ma ndị na-egbucha anụ na-egwunye ọbara n'ime mmiri. Ụbọchị urugbo ọ dịrị otu ahụ na onye mmiri warụ n'afa na-eje eme elu ndị mmiri ife o ya eme abụghị na o jebe na-alụsị obodo fa ahụ, ọ ga on to the water section of that alụsị of obodo ya, o ga to the water section, o ruo ebe ahụ ọ mara ife ha gbara ya jee mee elu ndị mmiri, o jee ebe ahụ jee mee ya. The water section of that alụsị nwere ike ịga dị ya ịma mfụ mmiri na-ehu ehu kama ị nwere ike ịfụ mmiri agbatara n'ite dọwa. Mana that water unifies all the water in that land. Ị ga ebe ahụ asị onye obodo ahụ, ị ga ebe ahụ ga mee elu ndị mmiri ife. Ebe a ka a ga-anọkwu wee gbuo ofe anụ. Ma ọ bụrụ na asị gị gbuo anụ, ọ bụkwa na asị gị dị anụ na gị egbu na gị ha ya ha. Ife ọ na iji wee jee ebe a igodochi ihe alụ ndị mmiri. Ma ọ bụ ọnụ nke a egbu na asị gị si erufe ite ma erufa sara ka egbuo ya were esi ite. Ebe ahụ jee mee ya. Ụbọchị urugbo anụnwa na-agba gị, otu anụnwa ya bịa na family of 10 people, enwe 10 different okwu agwụ. Oge ahụ m na-agba gị ụbọchị urugbo ife a na-eme bụ eje na ụmụnna na-enwe agwụ. Ụmụnna na-enwe okwu agwụ, obodo na-enwekwazi okwu agwụ. Ogwu urudunu bụ mmụọ obodo and o nwere agwụ obodo ji agwụ jikọ dị nta ya urudunu. Ụmụnna na-enwekwazi agwụ. Na onye agwụ warụ n'afa, ife o ya eme bụ gịnị? Ogokọrọ ife ahụ si anya jee nye agwụ, o buru ya ọbịa na agwụ ụmụnna ahụ, o meela agwụ. Ma ọ bụ o jee na agwụ obodo ahụ nọ na alụsị obodo ahụ, o meela alụsị obodo. Agwụ nọ na alụsị ahụ, o meela agwụ ife. Ọ nọrọ ebe a godola agwụ ajụrụ, o je na-emere onwe ihe ọ na-eme, je na-emere onwe biznes, ga na-emere onwe ihe ọ na-eme without instituting a personal altar agwụ. Belụsọ ma onye ahụ abụ dibịa, nya bụ na onye ahụ eme gịnị? Efu ya o jee ọkpọta ndị ikwu nne ya, maka ịma ndị na-eme dibịa wụta ndị ikwu nne gị amahụ. Ọgbata ndị ikwu nne nna ya na ndị ikwu nne nne ya na ndị be nne ya abịa mee gịnị? Ejikọ aka wee dọrọ ya okwu agwụ, personal okwu agwụ asị dibịa. E wee nyesịa ya ọfọ agwụ. Ọfọ ahụ o wee bukọọ ya ọnụ, o wee bụrụ ọfọ o ya eji wee mee dibịa. Ọfọ agwụ ahụ nya ka o eji eme dibịa. Na-agwọ nta, na-agwọ imoloko, na-akọma ndị mmụọ, na-akọma ndị mmadụ wite ọfọ ahụ, ọfọ dibịa. Mana onye na-abụlọ dibịa, agwụ wee n'afa, ife o ya eme bụ o jee na-agwụ ụmụnna, jee chukwa agwụ, o chukwa agwụ ọ nawara onwe ya. Mana onye ahụ ga-enwe okwuchi. The personal altar a na-enwe mgbe ahụ bụ chi, onye na chi ya. Onye ahụ enwe okwuchi. Then frequently onye ahụ a na-emegide, a na-emeruchi ya ife. Mbọsị o ya egburuchi ya anụ, o ya emeruchi ya salaka, o ya emeruchi ya olili, o ya esiri chi ya ite. O bupụta ya wa okwuchi ya, o kpesichi ya, o debe ya na mbala, o fesie mbata. Ọ bụrụ na nna ya aka nọ ndụ, nna ya enyere ya aka mekwasịgharị ya ndị ọ ya emeri ya dị ya. Ị na-aghọta? Ọ bụrụ na nna ya anọ ọzọ na ọnyịnya nwa bi ngwuru, ọ nọrọ ebe ahụ meelu onwe ya chi ife, o medocha anyanwụ na-adakwa na mgbede, o burukwa chi ya okpukpa n'ime ụlọ. Ihe anụnwa bụ otu o si wee Igbo nwere organized system. Mana na nke ikpeazụ a it is a different ball game altogether. Onye ọbụla chọrọ ịga na mmiri bukọrọ ngwongwo, o buru nnukwute baf pan ya ha ka ụwa niile anụnwa, ọkpakọju ya plastik niile nọ n'ụwa, o buru ya gbada na mmiri obodo na-eji ekuru aṅụ. Mmiri obodo na-eji ekuru were eme ihe niile ha na-eme. Ọ maka na-enwezi ebe ọhụụ today. Ịfụ somebody o jee ebe ahụ jee gbuo anụ, gbuo efi, gbunye ọbara n'ime mmiri dị ya, pollute the water. Ụbọchị urugbo ọ dụrụ otu a. Ọ kịta anụ aka ọ ya wee bịa, ọbịa a na-eke ọgbọ n'uke. Ezinụzọ ọbụla ị gara ịfụ aja dị iche iche akpakọjuru, asị na ọgbọ n'uke, asị na amoosu, asị gị nọ nke ụbọchị urugbo fada esi otu emie. Ọ bụrụ na ọgbọ n'uke adịghị enye nsogbu mgbe, ọ bụrụ na akaori adịghị enye nsogbu mgbe ahụ, ọ bụrụ na amoosu ọ dị sins adịghị enye nsogbu mgbe ahụ. Mana e nwere otu esi emie. Ịfụrụ na arụsị obodo ahụ,
ebe ahụ ka the power house of the obodo dị, ebe ahụ ka the engine of the obodo dị. Na ihe ahụ bụ ife na-ebute ọgbọ na uke, na-ebute uke, na-ebute akụgheri, na-ebute amoosu, na-ebute nke a na nke ọzọ. Eji m ewere achụgasị àjà ahụ. Ife a na-eme bụ na a na-eje na-arụsị obodo ahụ. O nwere ka ife ya esi wee na-adị otu a, ije n'afọ asị na ọwa uke. Ife ya eme bụ ịgodo oruchi gị, isi chi gị nya bupụrụ gị uke, ị nwere ike iwere akpa wee nọ n'iru chi gị a wee kwuo okwu, godo oruchi were akwa wee machasịa alụ gị, ịmawa. Isi chi gị nya were akwa anụ a wee bupụrụ gị uke, o nwere ike itinye ya ọjị, ma ọ bụ ọ karịzịa onye nọ in charge of ndị ichie duru gaa n'iru ndị ichie ka ije rịpọtụ ọdata uke ahụ na-enye gị nsogbu to ndị ichie. A na-agba mmụọ akwụkwọ maka na uke bụ mmụọ, o nwee ihe kpatara ya nọ. Eje n'iru ndị ichie rịpọtụ ya, ndị ichie will take care of that uke. Ma chi gị, ma naanị chi ga-eme ihe, ndị ichie ga-eme. Ọ karịzịa na ọ karịzị na-emekọrọ ihe niile anụ, ọ ka na-epesist dị uke, ka na-epesist ime gịnị, gawazie na-arụsị obodo. Ịgawazie na-arụsị obodo, arụsị obodo, arụsị niile a, okwu mmụọ niile anụgasị na-arụsị obodo nwere ihe ha na-alụ. Like a gwara gị na ịbịa na okwu ogwurudu nkịta anụ, ogwurudu n'onwe ya nọ, ogwurudu n'onwe ya nọ, udo ogwurudu nọ, ọla asị nọ, ngwu nọ, akpụ nọ, ọdụ ọmụmụ nọ, nke a na ya, nke ọzọ na ya, ndị mmiri na agwụ nọ, ụkpaka ogwu n'onwe ya nọkwazi. Na ọ bụrụ na ọ dụzie na uke ahụ na ọkarịzịa, ihe a ya eme gịnị, o nwere ike dibịa asị gị ngwa were oti nku, na oti nku ka eji edu uke, oti nku ka eji edu akụgheri. Dibịa asị gị ngwa chọrọ oti nku ọkụkọ ma ọ bụ chọrọ uriom, tinye ya akpa, tinye ya nke a, were ya wee jebe, mebia asị gị ngwa jebe n'udo, n'udo dị na-arụsị bụ ụnụ, jewe ebe a, ma ọ gị jebe na ngwu, ma ọ bụ gị jee na dime na-arụsị na onwe ya emebi ogwugwu. Iru asị gị ngwa isi mmụọ n'ebe a, aka ji ọfọ n'ebe anya, were oti nku apịakasị agha arụ, dupụsị anya bụ uke ahụ, ha arị ya owu. Once you do this, that uke is taken care of permanent. Yeah, not permanently, but for that moment. Maka na uke bụ, o nwere ihe na-akpata uke. So na certain things, otu I say handle here today is entirely different. Asị ọkwa m na oge wuru ugbo na anaghị eke ọgbọ na uke, na anaghị eke akụgheri. Ghọta ife m na-ekwu. Mana ọ dịrọ as rampant otu ọ dị kịta. Ya wee ebe ọbụla ya galụ, a na ezinụzọ niile, dibịa nke a ke ogbupụta, nke a ke bịazie n'ezinụzọ niile na-eze ụkwụ, ofu ife eme mapụ oge ụkwụ, aja akpakọjuru n'ezinụzọ. Ọ dịbụla otu anụ agbo gboo, asị na na-achụ aja ezinụzọ, na nke anụwa na ifo aja ọkụ eju everywhere, calabash eju everywhere, na a na-achụ aja. Ụbọchị wuru ugbo dị, that okwu arụsị obodo takes care of these things. Ọ bụrụ na aja ya achụrụ ndị otu, asị ngwa gawa na-akpụ obodo ọnụ, jee na ndị otu n'ebe a, gaa chụọrọ fa aja, ma ị gawa na mmiri, na okwu mmiri ya, ị ga ebe a ga mee ife. So na the paramount ụbọchị wuru ugbo on a personal note bụ chi. Ọwụchi. I will still continue this teaching, but I'll have to end this particular one here now, and then I'll continue. Mana ghọta na ihe gbasara ọdịnala omenala Igbo. Ọdụlọ as cumbersome as we are seeing it and doing it today. The major problem bụ na ọtụtụ ndị ejideziri ifefa niile, ife obodo ji wee biri, ife ụmụnna ji wee biri, mebisia. Ka emebisiziri ife niile a na-achọgharịzi alternative, a na-achọzi alternative. Ife ekwesịrị ijezi mezi na-arụsị obodo eburuzi ejewe na mmiri. Ife ekwesịrị ijeme na-arụsị obodo eme ya ebupụ n'ezinụzọ. Ife ekwesịrị ijeme na-arụsị obodo onye ọhụụ eme ya dọwa na bie. It don't used to be like this. Our ọdịnala today is now becoming too cumbersome.
unnecessarily. Biko sonyere anyị na nkwasara aka anyị na-eme every Nkwọ na Obi Ezumezu Ezi Nwa Anedo. Chat me on WhatsApp if you want to be a part of it on 08032477868. My name is Ezi Nwa Anedo. I come for the total restoration of Ọdịnanị na Omenani Igbo. Ka emesịanụ.